iri kwabụta asị na meshin gbasi ekwenyere na spidomiti ya ọkụrụ isi onwe ya n'ụlọ ndụmọdụ okenye otiegwu prọfesọ na-enye m ya na mbe na mbe n'ụwa bụ nke Olisa oyi m ụwa bụ nke onye n'ụwa bụ nke onye n'ụwa bụ nke Olisa emekwa n'ibe n'oyi ekweghị mere ezi anyị nwelu nwarụ na mile n'ụwa bụ nke Olisa maka na dị mma mesịa ife kọrọ n'ụwa ọkwa banụta welu nwayọ sobe ife gwụa maka onye mesibere n'ọhịa emenwuo n'ụwa ọgbu onwe maka na ụwa bụ nke Olisa na motosikụl gbasi bedelu na spidomita n'ụwa kụlisie n'onwe nụnụ ndụmọdụ okenye asị na moto gbasi bedelu na spidomita n'ụwa kụlisie n'onwe nụnụ ndụmọdụ okenye maka na ome ka agụ n'ụwa mesịrị wee nwụzienu ka agụ udele wee lachaba ọbalị ya ụwa bụ nke onye ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa oyi m dokele nwarụ anyị ụwa abụrọbanye nwa abụrọbanye oyi m dokele nwarụ anyị nwa abụrọbanye nwa abụrọbanye ohe nọle ya Olisa ka na ya n'ụwa na ya nwezi ụwa nọ soya ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa oyi m ụwa bụ nke onye ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa emekwa n'ibe n'oyi ekweghị mere ezi oyi nwelu nwarụ na bilie n'ụwa bụ nke Olisa ọ na-ebi ụwa ka ọ bụ ya nwe ihe nne n'ụwa lotakwa n'ihi amụlele maka n'ụwa bụ nke Olisa o ji aka na-abazụ ife na o nwere n'ụwa ha ka ya waghị mme onye nwe ibe wele ibe ya wee na-abazi ya maka na ebe onye ụjọ ka na-anọ n'ụwa na-arụkọ mgbọba dịka aka ọ bụrụ na dịka anaghị obodo afụdebe maka na dị mkpa mmesịa ife ka ọrịa n'ụwa ọkwaba ụta welukene nwa ya sobe ibu maka na onye mesibe niile onye emenwuo nne n'ụwa ghọgbuo onwe welukene nwa ya sobe ibu oyi m dokele nwarụ anyị nwa abụrọbanye ohenole imudokele nwarụ anyị nwa abụrọbanye ohenole kasha ụwa nwere
ụwa bụ nke onye ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa emekwara ime n'ọhịa ekweghị ime eze ọyị nwelu nwa arụ a na bilie n'ụwa n'ụwa bụ nke Olisa maka na dimkpa mesie ibe ka ọrịa n'ụwa ọkwaba ụta welekene nwayọ sobe ibe ụwa maka na onye mezibanye n'ọhịa emenwu one n'ụwa gọgbuo onwe na Chukwu bụ onye anwe ụwa asị na ọ bụrụ na mmadụ akpasuo gị wele n'ụwa dokene nwa arụ a na chekene echiche welu nwayọ mebe ife ụwa ejikwana iwe eme ife n'enu ụwa na iwe ajọga n'inugo nwanyị mọdụlụke n'okwu anyị mụọ welukele obi mmanye nwa abụrọbanye ohenụle ya asị na moto gbasi pedalụ na spidomita n'ụwa kụrụ isi n'ọnwụ ya n'ụlọ ndụmọdụ okenye na motosaịkụl gbasi pedalụ na spidomita n'ụwa kụrụ isi n'ọnwụ ya n'ụlọ ndụmọdụ okenye maka na ụwa bụ nke onye ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa anyị mụdokere nwa arụ anyị ụwa abụrọbanye ohenụlịa anyị mụdokere nwa arụ anyị ụwa abụrọbanye ohenụlịa